Irubisi na ntụziaka si n'aka Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo ka ya gaa na-eleta anya otu ụlọọrụ mkpocha na nzacha Anambra Steeti bụ ASWAMA na-ehichapụ bekee si alụ ọrụ ya ka osote ya bụ Dr. Onyeka Chukwuibezinji wee chọjee isi ụlọọrụ ya bụ ụlọọrụ ejensi dị n'Ọka gere ka o si jee ya bụ njem n'ozuzu oke. Dịka ọ na-agwa ndị ụlọọrụ ahụ okwu, osote aka na-achị steeti a kọwara na ebumnobi ya bụ njem bụ na ntụziaka Gọvanọ Chukwuma Soludo nyere n'iji mara ihe na-eche ha aka mgba nakwa ihe na-eme na ha anara ekpofu ahịhịa etu ọ kwesịrị. Dọkịta Ibezim ka ya na ha kparịkọtasịrị ụka gwara ndị ọrụ ya bụ ụlọọrụ njikere gọọmenti steeti a n'iji nebanye anya na ihe na-eche ha aka mgba ọkachasị ụgwọ ọrụ nke eji ha nakwa idozigharị ụgbọala ha ji ekpofu ahịhịa nakwa ọdịmma ha. Na nzaghachi, onye bụ onyeisi ya bụ ụlọọrụ Maazị Amechi Akaọra kwupụtara njikere ya bụ ụlọọrụ nakwa gọọmenti steeti a ịlụkọ ọrụ ọnụ n'ihu na Anambra bụ obodo dị ọcha dịka ntụziaka aka na-achị steeti a Chukwuma Soludo siri dị. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.